Iwaji awa anyị na-anụ na mmadụ 9 bụ ndị awa community na kansụl ime obodo Orumba North bụ ndị akwanyere ugwu ma bunyekwa ha ụmụ ihe ọkụkọ si n'aka eze ọdịnaya bụ obodo Igwe Israel Ezue iji wee fụ na ha na-agakwa n'iru na-akọpụta ihe. Nke a bụ isi sekpụ ntị ihe dara ụda na mmemme iri ji ọfụ nke afọ 2023 ndị obodo a mere nke a kpọrọ otite awa. Emmanuel nọ ebe ahụ ma wetara anyị ozi a. Mmemme nke were ọnọdụ n'obi nke igwe ya bụ obodo bụ nke a nọrọ wee nye Chief Nelson Ama akatamkpu ego ruru naira 200,000 bụ onye gbara onye nke mbụ na ịkọ ji nke ha mere n'afọ a, ebe Odoziakụ Chinyere Ibekwe gbara onye nke abụọ ma nye ya 100,000 naira. Ndị ọzọ litekwere elele na ya bụ mmemme. N'okwu ya na ya bụ mmemme ka Igwe Ezue kọwara na ya bụ enyemaka bụ n'iji kwado ndị na-akọ ọrụ ugbo ka ha na-eme ọfụma. Ọ kpọrọ okwu ka ndị mmadụ na-akwado ndị na-akọ ọrụ ugbo maka na ọ bụ ebe ahụ ka nri si apụta tupu ewekwuwe okwu mmanụ. Igwe Ezue kelere Gọvanọ Chukwuma Soludo maka ịrụ okporo ụzọ amansi ndị Ukwuenu Awa Ufuma bụ nke ọ kọwara na onye ga-aka ịfụ na ibupụte nri n'obodo Awa na obodo gbara ya okirikiri na-agasịrịrị werere. N'okwu ya na ya bụ mmemme ka onowu nke ya bụ obodo bụ ọkammụta Obiajulu Obikeze nakwa President General Awa Development Union Chief Raymond Ofo rụtụrụ aka na njirimara ya bụ mmemme ma kọwaa na ọ bụ ihe nna nna ha na-eme. Ha kpọkwukwere ya bụ obodo ka ha jiri ya bụ ohere wee kwusaa maka ịdị n'otu nakwa imekọrịta nwanne. Ọtụtụ ndị echichi gụnyere Chief Okwuchukwu Okafọ nakwa Chief Ernest Okafọ kọwara na ya bụ mmemme bụ nke a na-eme kwa afọ bụ oge ndị ọrụ ugbo ji ezu ike ma bụrụkwa nke na-akwado ịdị n'otu udo na ya bụ obodo. Ndị sokwere ya bụ obodo wee nwụrụ ya na ya bụ mmemme bụ Dọkịnta Patrick Agbatọ nke sitere na Awe Kingdom na Edo steeti, Chief Kingsley Kanu nke sitere n'obodo Abia steeti, Igwe Alexander Azike bụ eze ọdịnala nke Igbo Ukwu, ọzọ Chibuzo Ọnwụra nke sitere n'Enugu Agidi nakwa Chief Moses Udechukwu nke obodo Awa kọwapụtara na omenala nke ndị Awa ma kpọkwue ndị obodo Awa ka ha na-akwado eze ọdịnala ha maka mmepe ịga n'ihu. Ya bụ mmemme bụrụ nke a nọrọ wee chie echichi nyegara ndị lụrụ ọrụ wetara mmepe na ya bụ obodo. Otu onye nọbugoro n'ụlọ omeiwu steeti ya bụ Sir Emeka Afọka nakwa osote onyeisi gọvanọ Rotary International District 9142 rutere ya na abụchi nwa ọzọ ndị eze ọdịnala nakwa ọtụtụ ndị mmadụ bụ ndị bịara ya bụ mmemme. Anọ na ya bụ mmemme wee waa ya bụ ji rikwe ya, ebe ndị mmanwụ nakwa ndị mmadụ bịara kelee ya bụ eze ọdịnala. Site n'Awa, Emmanuel Chigbata maka akụkọ ụwa EB.